Ogige ọrụ akpọrọ Center for Social Awareness, Advocacy and Ethics na njikọ aka n'ọrụ amụma ịkwalite ọdịmma ndị ntorobịa akpọkwaziri Youth Empowerment Solutions Project Initiative tinyere ogige nkwalite mmụta ọrụ ahụike bụ Center for Health Education and Vulnerable Support chịkọbara emume ịgbaziri ndị ntorobịa Anambra ihe dị iche iche ha kwesịrị mma nke gbadoro okwu n'ichekwaba ikike dịrị ha ya na igbochi aka ọrụ ndị ọrụ uwe ojii ya na nkụzi ha. Ndị dum sonyere n'amụma ọzụzụ a bụ ndị ahọpụtara n'otu n'otu site na kansụl ime obodo 21 enwere n'ime steeti a ma bụrụ emume were ọnọdụ n'Ọka ebe a gwakwaziri ka ha gbaa mbọ were ihe ọbụla ha mụtara gaa ruo na kansụl ime obodo ha ma kụziere ndị ntorobịa ndị ọzọ ihe a mụtara. Ọzọkwa Emmanuel Okonkwo na ebe ahụ n'aha ABS. Ya bụ otu akpọrọ CSAAE n'aha ịchafụ bụ otu n'ọrụ onwe ya na-achọ maka ọdịmma onye ma onye ọbụla nakwazi ezi gọọmenti na-azụkwazi ndị ntorobịa n'ihe gbasara ihe ndu na ịkwalite ezi ọchịchị n'okwu ha dị iche iche. Onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ikpe nkwụmọtọ na steeti a bụ ọkammụta Chika Ifemeje nke ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme bụ onye ji ọkwa steeti Solicitor General nke Anambra steeti bụ ọkaikpe Ngozi Iwu nọ nakwazi onye ji ọkwa Vice Chairman nke Nigeria Bar Association Aba Chapter bụ ọkaikpe Victor Onwere Mmadu bụ ndị kwala alụrị maka nleghara anya a na-enegharịzi ọdịmma ndị mmadụ n'oge ugbu a na Nigeria kwue na ọ dị mkpa ka ndị ntorobịa nakwazi mmadụ niile na-ekwupụta oge a na-emegbu ha emegbu ọkachasị nke si n'aka ndị uwe ojii na ndị ọrụ nchekwa ndị ọzọ wa na-abịa ka alaka gọọmenti na-ahụ maka ikpe nkwụmọtọ wee bụrụ ihe ga-enebe okwu ahụ anya ma nye ha ikpe nkwụmọtọ otu o kwesị. Oge ha na-ekwu okwu onye ji ọkwa kọmishọna nke ụmụ ntorobịa na steeti a bụ Maazị Patrick Aghamba nke ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme bụ ọde akwụkwọ kpụtọrọkpụ nke ya bụ ministri bụ Dọkịnta Daniel Ezeanwụ onye ji ọkwa onye ndụmọdụ pụrụ iche nye gọvanọ steeti a ihe banyere iwulite ibi ndụ ndị ntorobịa na steeti a bụ Dọkịnta Nelson Omenugha onye ji ọkwa direktọ nke Citizens Rights Directorate nakwazi Office of the Public Defender bụ ọkaikpe Nnedi Okechukwu nke ọ bụ onye nọchite anya bụ ọkaikpe Judith Mokwe kpọkuru ndị ntorobịa ka ha bụ ndị ga-agbado anya n'ihe ha na-eme oge ọbụla ma na-alụsi ọrụ ike iji mee ka ebumnobi ha n'ụwa bụrụ ihe ga-apụta ihe ebe ha rụtụziri aka na ọ dị ezigbo mkpa ka ndị ntorobịa na-agbanyesi ike ịhụ na adịghị emegbu n'obodo a bụ Nigeria. Dịka ọ na-akapị okwu ọnụ na ya bụ ihe mmemme onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ndị uwe ojii na steeti a bụ Maazị Echeng nke ọ bụ onye nọchiri anya bụ odeakwụkwọ nke ya bụ n'ọlụ bụ Maazị Tochukwu Ikenga kpọkwuru ndị mmadụ ka ha kwụsị ịdị na-ahụ ndị ọrụ uwe ojii dịka ndị na-emegbu ha emegbu ma gbanyisie ike ị na-eme ihe iwu kwadoro oge ọbụla ma mee ka isi n'ọlụ ndị uwe ojii na steeti a mara oge ọbụla onye ọrụ uwe ojii megburu ha emegbu. N'okwu ya onye ji ọkwa founder nakwazi executive director nke CSAAE bụ Reverend Father Godswill Agbara nke si n'ọnụ onye ji ọkwa project lead nke Sorosoke project bụ Maazị Davidson Nwaọnụ wee kwuo okwu na ya bụ ihe mmemme kọwara na ya bụ Sorosoke project bụ nke ebumnobi ya bụ iwulite nakwazi ịkụziri ndị ntorobịa n'ihe gbasara ichekwa ọdịmma ha dịka iwu si wee kwado ya ma bụkwaziri ndị ga na-etinye anya n'ihe banyere mmegbu a na-emegbu ndị ntorobịa ọkachasị nke si n'aka ndị ọrụ nchekwa nọ na steeti a wee na-abịa site n'Ọka. Abụ m Emmanuel Okonkwo.